Once on the beat, loaded. Somval in the building. Mon go dem. Ke ko si aga. E ba ke cho no. Eh? Yeah. O nwere obere ife ndị ọga m nyem sị m onye obi m nabata munye ka o wee mee Disemba. So ngafeta na obi m sị m munye gị wa n'otu. Anye gị tenke ka ifo ezulu gị taa. Nye gị 10,000 ka ifo emelo gị. Eji m nke m. Oke ijiri oke gị were atọ ka iwepụtawa abịa. Ọ bụ dị ijiri ya pụtara. Ka ekpeli nwee ike ikpe ndị wetara ego a. I will say with the children Zoom. Ise. I don't know. Ise. Thank you. Ngwa, na-arị ya nne, gbada anya. Anya puji iluto ferote. Oji obale mmanwu bụ Chukwu na aja. Good sir. When go sir. My brother. Abi, una wala nwere. If na dey have here, I have for us. N'obodo si ike na. Obodo gbaja ihe karịa. Onwe ụfọdụ ndị ọga m ịghọtago si emume megasịa charity. Onwe onye mfu ndị ka m chọọ ịgbalụ Disemba munye ya. Ịghọtago. So afụ mụ na mmanụ unu anụgo n'ilu ọrụ na mana abụrụ ọlụlụ afọ ọlụlụ ịghọtago. So nsogbu adịrọ ka anya unu 5-5. Ọ dị ka 10 dị ebe a gbaju nne bụ ka nye zie nke 5. Ọ dị ebe a. So ka ifu nwee ike ịgba ndị wetara ego a. Chineke na-akwụghachiri ha mmaji kwuru mmaji aka ejinye anyị mere anyị ha ọdụmma ejekwukwo onye anya na ezinụlọ ya ifulugu nwa bịara so wetere ya maka ịgafere mee something observe ịfụ na anyị na-efụtara n'ọrụ na ya fọ ọzọ n'ọrụ anyị sị na Chukwu ga-agọzigo nwa n'onwe maka ọ dịghị izi mmadụ ịdọ observant so onye nwa bụ ekpere m n'isi ebe ihe a si wee pụta mụnwa na-ekwukwe nke m na-asị eze Chukwu okike abịa m na onye amachi ife niile ma na o nwere ndị o siere ike wee wepụtakwa ndị ha ya esi n'aka ha wee likwa ndị otu o si n'aka unu maka na onye chetara na o nwere onye ọ na-akọ bụ ezigbo obi ọ chọrọ ọganiru ibe ya maka na ofu osisi ahụ eme ọfịa na onye akwụrụ mmadụ ewede so ekpere na ya Chukwu okike abịa ma Chineke ebe ọ bụla esi wee weta ife Chineke gọzie ha n'ọmụmụ gọzie ha na amamife gọzie ha n'ihe nwenwe ihe niile nke ha tiri aka Chineke anụ masị ka ngozi nke gị Chineke na-adakwasị ya gozikwa ego nwe dịrị ozi a ọkọm onye ahụ ebe dị orie wee na-asị gị jide ka iji n'ọdụgorogo na mma dogoro na mma a na-ekele na ọfọ nke m ga-esi bee wee lue na Chineke agọzi m ụtụtụ na ihe n'abalị mbọchị Chineke ndụ ndụ so otu o si wee mere ya anyị otu aka ga-esi wee mebere ya unu ụbọchị Chineke ndụ n'aha Jizọs. Ngwa ndalụ osie na ike udo. Gorema. Kaki me. Kina yo menyo. Eyo ne menyo. Kaka kesi anyanwụ. Abi. Onwe obere ego fancy munye msi mo onye ọ dị mma munye. Ondo ka ke bo wa Catholic ke. So wari ka December ka kisa wa ko December. Ono si kwasi abi ngwani so gbare kam anya ga nwe support kwa ịghọtawo ife anyị na-eme bụ ka obodo dị mma itina o so ka evi nwere ike isi fans m ndị wetalụ
Thank you for contributing. Thank you for the money. May God bless you. Amen. Amen.